O nwere ọtụtụ ndị dibịa na-complain fasị na iru ọrụ fada aga na fadu ọrụ ndị mmadụ ọrụ na-ada afụ ife nothing ma ọ bụ na ụkwụ ada abata otu family expect otu fasi wee chọọ marakwa na o nwere ife kpa ife o nwere ihe na-akpata ife ị ga-ajụ onwe gị bụrụ somebody na-eme encounter such experience o nwere some things ị na-edere ịjụ ya consider. Nke mbụ bụ gbasatara idewe nsọ ezumezu mmụọ gị. Nsọ ezumezu mmụọ ndị gị na ha ị na-edewekwa ya nwakwara nsọ mmụọ gị. Nya nọmba 1. Nọmba 2 wee bụrụ ana ebe ị nọ were alụ ya bụ ọrụ dibịa. Ọwa na nna gị, ọwa na onye ọzọ, ọwa na be di gị. Ya bụ ana ọ dịkwa ile. Ya bụ ana ebe ị nọ were alụ ọrụ ọ dịkwa ile. Ọ dịkwa ọcha? Maka na ana ọbụla na-adụghị ile onweghị mmụọ ọbụla ị dọrọ na ana ahụ ga-adị ile. Nye bụ eziokwu. Ọ bụrụ na ị nọ na ana na-adịrọ fertile spiritually o nwere ka ị gọcha ọfọti ọfọ na ana ahụ ka ọfọ ahụ gbanye mgbọrọgwụ ma efọzie ipu ome ma ọ bụ emeta mkpụrụ. Ọnya mere m ji ada ekwu onye ọbụla bụ dibịa kwesịrị ịnọ na ana be nna ya wee na-eme ya dibịa wee na-alụ ya bụ ọrụ ka mmụọ ana be nna gị wee nwee ike dị na-asọpọtụ gị. Ya bụ na ana be nna gị ahụ niile ịkpụ alụ ị nwee ike kpụọ alụ na ana ahụ maka na ịma nọ na ana be mmụnye ọzọ esi ka ịkpụọ alụ na ana ahụ ọ bụrụ ngụ nwe ana. Maka na ọ bụrụ ngụnwa nwe ana ọ ya ekpe wee hazie ana otu isi wee chọọ. Gụwa bụ onye na-eme dibịa ana ahụ ị na-ewele eme dibịa gịnị ya kwesịrị ịdị na mma ị kwesịrị ikpocha ya bụ ana gbanya bụ ana okwu ka ọ na-adịrị gị ile. Ya bụ na ịdọ agwụ for example na ana na-adịghị ile ala na-ajụpụta n'ihe mmetọ probably ọ bụrụ ife ndị gboo meterụ probably ọ bụrụ ife ndị kịta metere in one way or the other emetọgo data ana ahụ ama ndị ile ikwuchi okwu tie ọfọ na ana okwu ga-awụsalụ ịma mfụ ife. Mana ọ bụla ana dị ile Igbo na-aza pasi ana dị ile ọ bụla ana dị ile ikwuchi okwu tie ọfọ na ana okwu ga-agbanye mgbọrọgwụ pụpụta omemta mkpọrọ kpatara nji agwa ọnụ na ọ bụrụ ọkwanụ ngwongwo na-alụ like ndị na-achụ aja ị na-achụ aja jekwakọ ngwongwo niile dị n'ụwa ọ bụrụ oke ngwongwo ọbụla aja dị ile. Ihe na-eme na aja dị ile bụ gịnị? Ile ana dị ile. Ị na-aghọta? Ọ bụrụ na ana dị ile sọsọ ọjị nkịtị you can use that ọjị to achieve a whole lot of things on that ana. Iwelu ya kwuo okwu ịtọpụ nyawa okwu ahụ gbanye mgbọrọgwụ omemtara gị mkpọrọ. Mana ana ahụ adịghị ile kwakọ ngwongwo niile dị n'ụwa were chụọ data aja ahụ. You cannot achieve anything. Ya bụ ọ bụrụ na ị na-eme dibịa especially all these upcoming dibịas ka na-amalitesi ọfụ na-abalansị bụrụ ọfụma complain na-ada enyewe bụ Ezinwa kedu ife mmemme ka iru ọrụ m na-aga aga. Ezinwa kedu ife mmemme ka nke a na-eme. Ezinwa nke nwe ibe nwa. Ezinwa tell me the secret how you started. Ezinwa nke a na nke nwanụ dịka m si ada agwa ọnụ ifụrụ answering of your call ọ bụrụ ife mmadụ ibe ga-agbaziri gị ọ bụrụ ife mmadụ ibe gị ga-agba gị na otu aka ị ga-esi mee
ndị ọ dụrụ ịgwa gị bụ chi gị nọrọ gị na ha. Mmadụ ibe gị nwere ike just give you a road map na gị sikwa otu a, mana ọ gị mazi otu ya esizi wee gazi about it. Ị na-aghọta? Ọ bụrụ mmadụ ibe ya agba otu ya esi wee za ya ọkọ na ya. It is late for you. Jụọ ezumezu gị ajụjụ. One way of making sure, as far as all n'ife mmụọ ka ị na-eme, one way of making sure na ị na-progress n'iru ọrụ gị bụ gịnị? Ana ahụ ebe ahụ ị nọ were eme anya dị ire. A lot of ana na ana Igbo adịgo messed up. Ọ dịgo messed up. Ọ bụrụ na oge Ezinwa ka na-aga outside work, na kịta ejiọz m ike aga outside work. Ọ bụrụ na oge Ezinwa ka na-aga outside work, ọ nwere outside work mma na-akwado otu a. Ezumezie m ozi sị m nọrụgodo na be m wapụ ọjị tie ọfọ na ana gbasara ọrụ a na-eje. Mụ na ọ na be m tie ọfọ na ana be m maka na ana aha a na-eje ọ dụchaghị ile. So I have to activate that work from my own land be m. Ịghọta? A lot of things na-eme. Onye mere m ji wee na-ekuzi mgbasị nkuzi gbasara okwu a na mgbala ọnụ onye ọbụla jee hazie ana ngwurubie. Hazie ana ngwurube gị ka ana ngwurube gị dị ile. Dọọ okwu ana be gị. Gbọọ alụ ngwuru na be gị ma ọnụ na emetago ife mmetọ na be ọnụ. A lot of ụmụ Igbo ji aka ha wee metọsịa ana befa because of ife ndị ọcha gbalụfa. Because of ife ndị ụka gbalụfa ndị ọcha wetara ụka. A lot of people ejiri go foreign cultisms where mebisie nto anabefa. Foreign cultism practices wee mewe ife anabefa na asọ nsọ. Wee manya ana aka n'anya metọ ana adụ ọzọ ile. Ọ na ụbọchị wuru ugbo oge ana dị ile. O nwere ife ị ga-eme ozugbo bụ ife ọjọọ a na-etitu onye ahụ. Instant justice. Mana kịta ọ dịcha ọzọ otu ahụ. Mana ọkwa some individuals jizi aka fa wee na-edokwasị. Onye ka m ji agba gị na-eso Ezinwa Anaedo. Your primary assignment is gịnị? Doziwe ana be nna gị. Idozirizi wee na-apụta. Achieve peace with the land. Agbara ife anyị na-eme ọdịnala, ọ bụla ọdịnelu. Ọdịnala ka anyị na-eme. Ana ahụ ị na-eme ọ dịkwa ile. Jụọ onwe gị ajụjụ a. Ma na nna eke n'ọnụ. Ihe na-ebute ọtụtụ mgbagharị n'ụwa kịta. Ọwa na-adịghị ile. Nwanne, ị gaa n'ọtụtụ junction na ana Igbo kịta anụ a, majority of aja ị ga na-afụ bụ aja ọgbọ na uke. Aja uke, aja mmebi ọgwụ, aja nka, ụmụ aja anụ a na-eme, a na-ejigasị aja anụ were eme. Ma ọ were akwa ojii ma akwa red wee kechie mee ihe na ụmụ aja ahụ ọgbọ na uke ma ọ igbo enwe ọnwụ ma ọ bụ aka oghere ma ọ bụ ụmụ ihe aja ụmụada na wata. Ma nne ụbọchị wuru ugbo ụmụ aja adụrọla mpant otu o si wee dị kịta. Yes, ụbọchị wuru ugbo aja ị ga-afụkarị n'ụzọ bụ aja ụmụ ife ọnụ na-eri. Kpata na oge anyị pere mpe ụmụaka ịnọ ịgaba onwe nke ya afụ otu ọ na-etoghị akpịrị ka ijeje were ife dị na-erie. And most of us richara ife dị na ya wa aja. Aja ị ga na-afụgasị wa aja ụmụ ife ọnụ na-eri, aja ife na-atọ ụtọ, aja ife dị mma gasị. Ọnya ka ị ga na-afụ n'ụzọ. Mana kịta anụwa, majority of our road is littered with aja ọgbọnụ, aja akoghere everywhere here and there. Kechi ife nwa na na-eyi ụjọ, ebupụ ya n'ezi, messing up everywhere. The reason ụmụ aja dị wee dị so rampant n'ụwa anyị nọ na eketa anụwa bụ gịnị? Ụmụ mmadụ na-adụazị mma. Maka na gị na ana dị na mma, ife ga-eri dị gị ịchụ that aja negativity, aja ọchịchịrị. Because anything on a full emere akpa black work, it is about removal of darkness in one's life. If you're able to those darkness in your life, and the accurate, the lasting solution, I brought that aja. I brought that if I
ọbụrụ data aja ọgbọnụ ka aja aka ori ọbụrụ datin a na-ekechie with after black ebupụ n'ezi. That is not the lasting solution. I'm a dibịa, ana m alụ ọrụ ahụ mana ana m ahọrọzi ahọrọ were alụ. As a matter of fact, kịta na Ezinwa akwụsịgo certain work because abịago m I'm a thinker. Like otu m si ada agwa ọnụ, every day chef na n'igbe Ezinwa wakes up from bed a renewed person. O ka ọ bụrụ ife m mere yesterday wee na-abụọla ka ya asị m mee tata anụ wee mee ya. I am a thinker and I keep advancing every day. Ị na-aghọta? O nwere certain ọrụ m adalụ because echego m ya, I don't see the psychology behind it. I don't see nwanne ịchọ ka uke nyebe na-edewe gị nsogbu, ịchọ ka aka ori nyedewe gị nsogbu nwanne gaa mezie ana gị na ana dị na mma. Tatin ga-eri di gị ijekwu dibịa ka ọ chụọrọ gị ụdị ka aja ahụ jee n'okwu ana jee trash that issue odenu dịka nso ya gba ụbọchị wuru ugbo aja ndị gboo na-achọ ụbụ aja ife ụtọ ife ọma ewepụ ya n'ezi. You see people like this, children or ndị ala, something, all these people can easily go to such aja were ife rie na-agakwala onwe fa. Mana ụmụ aja anụ a na-achụgazi aja aka oghere aja ụmụ aka aja anụ achụ were ife ejigasị anụ dị iche iche were achụgasị ụmụ nka gbam somebody nwere ike ịga tọghe something were dị anụ taa. Gaa na our junction ana m afụgasị nke ndị some Christian clergy na-egosigasị na social media si look at rubbish nke nwe ya na-akọ ihe a na-akọ. Sometimes I don't blame them because ụbọchị wuru ugbo ụdị ka aja ahụ adụọ rampant. Anyway, n'uche onye adịghị njọ ka m na-ekwukwa adakwa ama na okwu a m na-ekwu ga na-ewe ụfọdụ ndị dibịa ibe m iwe. Unu ewe n'iwe too much, unu ewe obere. Ezinwa Anaedo, don't mind me. Mana chebe eche n'okwu nkwulu gị na aja na dị na mma, certain things will no longer be troubling you. My name is Ezinwa Anaedo and I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Cheta na every nkwa anyị na-eme saraka na obi be part of that saraka. Chọba aja dị mma. Mana m okenara gị ya gazie.